na-ebulukwa mmadụ elu ọbụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana. Eze-Ana ego anyị Eze-Ana Ugochi Tubelu. Eze-Ana Ugochi Tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi Tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi Tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi Tubelu ga-adị, Ugochi Tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Fada sikara aka onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Mana Ugochi Tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mbe ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi Tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwara nụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu na Oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu ọdịnala tempụl. Ị na-agba afọ gbaa afa mmiri emi nụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. Answer. N'ụbọchị tata bụ ụbọchị Orie. Asị m na Orie ga-eritere anyị ihe ọma ma dịpụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ama anyị na chichiji ya ama anyị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya nwee ọdachi. Onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye si na ya ama adị mma na onye a ama nata mmadụ iru ụwa agwụ. Isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe niile kwesịrị ịma gbasara ọfọ na ogu. Maka na ọfọ na ogu ka ide ji awarị. Ya nakwazi how to repel, how to cast away on unclean spirits or negative spirits, so forces. He must do what he must do. Agbana nkịtị ka bụ isiokwu anyị ji bịa. Mana before anyị gaa n'iru, echefukwana n'ụbọchị Wednesday na ụbọchị Monday
ụbọchị anyị ji eme our own ministration using ọdịnala method Ugochi tubelu ọdịnala temple. Ụbọchị anyị ji ekwubi okwu chụọ aja dị iche iche n'isi ndị enyi anyị friends of the temple na ndị niile anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche all over the globe. Maka distance abụrụ ebara ya na ọrụ ọrụ na anyị na-arụ n'Ugochi tubelu ọdịnala temple. What you don't know is only a mystery to you and not to all. Taa, bandage must fall. Achọrọ m imepe anya ka ị mara ihe ị kwesịrị ịma and mara how things work. A na-akwado ndị mmadụ na-akwado ime travel dị iche iche because of the end of the year festivities. A ga-enwe ndị ga-travel back home. And that agwakwa gị na-enwekwara ndị ajọ mmadụ, men of evil mindset, ndị ga-anọkwara ndị chebirigoro ori, ndị mmadụ ndị ga-esi esi bata, ndị amara ihe a na-eme, chebiri ha ka ha memina ha ụdị dị iche iche. Could be through poison. It could be through hypnotizing. It could be through other diabolical means. But I'm much egwagi. And where is the okwu aja data? And I'm a no maka okwu aja data. Ke mari hi kwesịrị ịma maka nchekwa nke gị. Pay attention to your protection. Very important. So you learn what you don't know today. Kabofu. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba abịago n'isi njedebe. Nke Jenụwarị ga-ebido na Jenụwarị 6th. So ọ bụrụ na ị chọrọ isonye, ndị na-esonye bugo na ya mbụ amadugo ka esi eme. Part of n'ime ha book bego for the year. Ngwọdị ndị book throughout year 2023. Do January to December. Ngwọdị ndị book. Yes. So ọ bụrụ na ịchụ mana ọ bụrụ na ịbụ onye ọfụchi isonye na ya, ihe ị ga-eme bụ chaatị m na WhatsApp. Ị ga-forward ya triple ya request. Then forward ya token. I can need your details. I do a book for the prayer. So it go for. So he get me. We send that message in our WhatsApp. And send the person account number. Big send it token 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Careful don't be any what send the animals more we have on the drug and actually water. Then this year why you know what it Aqua go be say no ofonogu he kwesịrị ịma gbasara ofonogu ihe kwesịrị ịma gbasara ihe onye meta obodo isi eburu asị na ịmara ihe ofonogu bụ ịma na ofonogu bụ nya na-egbu mmadụ n'Igbo spirituality. Ọfọ ị ga-ejide ọfọ jide ogu. Ọdụ ọfọ na ogu bụ the greatest weapon you need to hold n'ọdịnala. Maka na ọ data ọfọ na ogu anwa bụ ọfọ na ogu ejiri nwoke nya ka ejiri nwaanyị. Ọfọ na ogu aga n'elu dị gị. Emewuna nwa mmadụ emewuna nwa mmụọ. Ọ ya ka ndị Igbo ji atụrụ si na oke ama na ụma wee taa akpa dibịa. Mana dibịa amakọrọ ma wee bụ oke ọnụ. Live and let live. Ma akọwalụ gị in life, ana m achọ ịdọ akara ntị ndị na-esi dị iche iche. Enwere ike ịnọ Lagos, enwere ike ịnọ Abuja, enwere ike ịnọ Port Harcourt, enwere ike ịnọ obodo oyibo, mana ị na-akwado yatabe nna gị. Ana m achọ ịgwa gị ihe ị na-apụghị ime. Isonyekwara anyị n'oge nkwubi okwu na anyị ga-ekwubi okwu n'isi ndị niile ga-abata ndị ga-visit their homes this season.
maka na ike dị n'okwu ọnụ. Anyị ga-ekwubi okwu, anyị ga-eji the word power of the spoken words kwubie okwu n'isi nwoke n'isi nwaanyị. Ebe ọ bụla ị nọ, just kwere ka e nwee ike connect ya na okwu m ekwubi n'isi gị n'ụbọchị taa. Maka na ndụ bụ ọ na-agụ onye ọ na-aga ibie, onye a chọrọ ịna ndụ ya ya ndụ onye n'afọ. Ndụ a na-atọka and onye ka eji wesị na ndụ bụ isi, maka na onye dị ndụ ọ dụkwute ihe ọma. So maka ihe nye ka ihe ekwuzi taa, ka ị mata uru ọ bara na ị ga-adị ndụ. Mana ka m gwazie gị, esekwa na o nwere onye tabiri omeji ya. Ị ga-pay attention to the health, to the security details. Ị ga-pay attention to your protection. Very important. Ka m gwazie gị, as long as you are living in this gross material, o nwere ndị alaikro ya God, o nwere ndị alaikro ya face, o nwere ndị bụ iwe ha bụ kere ihe iji dị ndụ, o nwere ndị bụkwa na iwe ha nwere ike ọ bụrụ maka gị nwa, mana ọ maka nne gị ma ọ bụ nna gị. Ọ ka asịkwa na nwa Mgbeke eribego, ọ ka asịkwa na nwa Okeke eribego. Therefore, because of ekworo na anya ukwu o nwere n'ebe nne gị na nna gị nọ, o nwere ike ịsị ka ya kpaa ajọ nkata imegide gị ka o wee mee ka shọ na ife adịrị ọrụ gị mma. Maka na ife dịrị gị mma, ọ bara isi ọbara agụba, ọbara nne na nna gị. So ebe ilo na asịsị abịa, ka ọ bụrụ taa ka o bidolo otego ori ka mmadụ ga-atụ dịka ndị ma nkụzi mma na na-eji ihe mmadụ ma wee maa atụ. Ka anyị were this allegorical story dị na akwụkwọ ndị ụka ọbịa. Akọrọ ya about a rabbi called Jesus. O wee bụrụ na ya bụ Jizọs na onwe ya na o nwere ebe a kọrọ n'akụkọ wee sị na ndị mmadụ zuru, ebe ọ gwachara ndị mmadụ okwu wee sị ndị na-eso ụzọ ya ha dụnaba ndị mmadụ ma ọ bụrụ na ha enwere ife ha ga-enye ha. Ha wee sị na ha na-enwere 3 fish na azụ na ahụ, enwere 3 fish and 2 loaves of bread. Ha wee sị emechaa ihe niile na ndị mmadụ wee rie. Wee sị na emechalụ wee gụọ ndị niile nso wee rie oriri a, o wee bụ nọ mmadụ 5,000 so wee rie, excluding children and the women. Ọ bụrụ ọzọ ụlọ ịgwaba gị na ebe ọ bụ na men alone is 5,000, na ihe ọpụta bụ na female ụmụ nwanyị na ụmụaka ga-akarị 5,000. Mana ihe nchi eweta ihe abụ ọkwa ndị niile a ndị ofe idiri bụkwa ndị tọdụrụ around committed this dastardly act of murder. Ọkwa ndị ahụ ofe idiri betrayed ya. Ọkwa ndị ahụ so na-asị Ezeana in the highest, Ezeana in the highest. Ọkwa ha bụkwa ndị betrayed ya. So as you are coming for Xmas or you are traveling abroad, you are going anywhere for festivity, have it in mind that na ọ bụrụ ndị mmadụ niile fụrụ gị n'anya. Esikwana ka ịlụzuo up ya determination na ike nkwụcha gị, thinking na onye ọbụla fụrụ gị n'anya because if you think that they are in the midst of your loved ones. Ọ bụrụkwa eziokwu. Ọ gwara ụdị mmemme dị etu a ka Judas Iskarịọt lelu masị ya site n'isusu ọnụ. Ana m achọ ịgwa gị na nwanne gị maọbụ nwanna gị maọbụ ikwu gị maọbụ ibe gị nwere ike ibitere gị. So have it in mind so that ka ị nwee ike na-apply caution. Ịghọtago? Ịdị na overlose na onwere ife na-eme, nwanne ọ gwara ife na-eme o. We are living in a world where human beings have turned tigers with wicked minds. They can go to any length in order to eliminate you. So ịgbara nkịtị. Ịgbara nkịtị. So one, ihe pụtara ihe agba nkịtị bụ na ọ bụrụ taa ka ụdị ihe na-etu a mere.
ọ bụrụ na nkwụcha okwu at the end of this program aga m ekwubi okwu n'isi unu niile nwoke ma nwaanyị ka ọrụ na ọfụ ndụ kwubi okwu n'isi unu ka ha rabụ onye ọbụla nọ under the influence of my voice right now mana in under bondage in under cost by witches and wizards in under manipulation or somebody hypnotizing me using all manner of charms. I will break them with the power of spoken words. Makano kwano kachukwu ji wee ka ụwa. Ọkwa okwu ọnụ ka onye ọbụla mere charm ji wee command that charm and activate ya. So abeji ike okwu ọnụ wee deactivate them. Aha chukwu okike ebe ihe. Na mana before I gaba n'iru na nka. Ihe njọ ka ịghọta abụ this world we are living. People are so wicked. And ka ị na-ekwu okwu gbasara ndị ajọ mmadụ ka ị na-ekwu okwu gbasara ndị ajọ mmụọ ọ bụrụ taa ka ajọ mmadụ na ajọ mmụọ bidoro akụkọrọ gị n'akwụkwọ ndị ụka ọbịa wee gwa gị etu ndị mmadụ including his closest friends ịkọrọ nwa friends ya bụ ndị ọ gbọrọ asị his apostles ịghọtara ya etu ha si mechaa dị na betray ya so etu awa so ịtụkwara anya na ndị mmadụ ya business associates and rest of them or ya family members na ị ga-enweta 100% support from them. That might be the brain behind whatever you are passing through now. So where were Jesus do come about that? Ndị niile so were reach ya tụọ ya afa mejaka betray ya ka ntị atụkọ azụ n'akwụkwọ ancient book. O nwere ancient book agbọrọ Tobit. Yes, ndị niile gụgolo some Bible scholars here na-anụ olu ma ọ bụ ndị gụgolo akwụkwọ ndị ụka ọbịa agbọrọ ndị ụka Rome. Ha nwere their own Bible in the sense bụ na their Bible contains 72 this is chapters contain 72 characters. O wee bụrụ na mana wire nke ndị ajani ndị ọzọ bụ ndị Queen of England na ndị otu ya about King James Bible contain 66 and some of the other Protestants. You know why? Because no one some chapters of the Bible have a response. In order to cover their tricks and deceit, they remove some books from the Bible so that some of the books that are not supporting whatever they are doing, they remove them. And when you hear about some books, about a lost book in the Bible, go and do your own research, you'll find them. And when the book of St. Thomas, and when a book of Thomas, that's the only one come here saying the Aga, no, Jesus, yes. And when the book of Mary Magdalene, yes. Some of these people, the Charauko, so, but actually, whatever about Bona, some of the things they can leak about the 72. Magala hadre extra 6 books. Ha hadre about Tobit. Ha to ha hadre wisdom of Solomon. Ha hadre Ecclesiasticus. The man in the Bible, he was Ecclesiasticus, where Ecclesiasticus. So, and they started again, which I cannot remember. But now, what to be here?
ihe ụfọdụ ji wee rejectie those 6 books bụ na those 6 books kọrọ akụkọ more of ọdịnala. So ndị na-ewepụrụ 6 books wee pick only 66. Sorry, wee pick only 68 bụ na ha believe na those ihe ndị nke ọzọ contain did not tally with what they want to teach and what they want to believe in. So o nwere akwụkwọ a na-akpọ Book of Tobit. Jee na akwụkwọ Bible jụọ ha maka Good News Bible ma ọ St. John's Bible, Catholic Bible, ị ya afịa Tobit. O wee bụ na Tobit bụ na o nwere nwa ya na-akpọ Tobias bụ nwa Tobit. No one day o wee bụ achọrọ m ịkọwalụ gị the power of natural things. Ihe nwere ike iji wee repair any ike ndị amoosu. N'ịbụ onye nwere kind of agwa gị na spiritual spouse, na ọ bụrụ ihe ọbụla mewere ọ bụrụ ndị mmiri. Yes, enwere water spiritual spouse. Yes, enwere. Enwekwara other spiritual spouse abụrụ of water. Water, yeah? But every spiritual spouse has link with water. So onye a na-akpọ Tobias wee bụrụ na n'ọnụta nwa agbọghọbịa echebụkwa aha nwaanyị ahụ. Nwa agbọghọbịa bụ na o nwere spiritual spouse. Ụfọdụ ndị mmadụ na-agba ya dị ụwa na ụlọ ndị ụmụnna anyị ndị Imo steeti. Now o wee bụrụzie na ya bụ dị ụwa anwa nwaanyị a dị very jealous. So ka ịghọtakwa ihe na-emenụ. Ọ bụrụ na ọ dị very jealous, ọ maka ndị na-agba ihe ọbụla eboye ndị mmiri. Ihe dị ụwa na-eme bụ onye ọbụla cross that lady, ị nwere nsogbu ebe ọbụla gị na ya na-ayị, mana ikwu ha n'okwu fem na ị ga-anụ ya ibido zawa ụgba. Elọtabụ ihe mere na one lady na-akọrọ my office girl then mgbe m base solely on water drilling. Na-akọrọ ya na ụmụ nwoke 3 anwụọla maka ya, mana na ya dị agwa ya ndị mmadụ agwa, maka na ya gwa ya ndị mmadụ agwa, ndị mmadụ eme gịnị asọba ya asọba. Mgbe ọ na-ekwu ihe a, anọ n'ụka ọbịa, o nwere ihe mmewu. That is ma adapta wuye because ya mmụọ siri ike. O wee sị na o nwere ụmụ nwoke 3 ya na ha na-adịbu na mma at different times. Mana gị na ya na-adị na mma na-edina, ị nwere nsogbu. Mana ụbọchị ọnwụ na iwepụtara ọnụ anyị ji eri ji eri ede wee kwuo na ị ga-anụ ya wee tinye date, ị mara dị ndụdo that date iti ya. O wee sị na ụmụ okorobịa 3 anwụọla maka ihe. Nke ọzọ tinyere date before that date. Ọ sị na bie na ka ejekọta bred ya eji wee nwuti pụọ moto gbuo ya. Nke ọzọ ụkwara ihe mere na ọ dịka ahịa ka o chere. O jecha aka ka ọ bata o bịa kwado maka ije m ego n'isi dikel. Ọ pụọ moto ha nwa accident dị ma nwụrụ. So mmadụ taa nwụsigo ọnwụ erughị 3. O wee na-akọrọ my office secretary then mgbe m na-anụ ife a na-ekwu, mana asa onye ụka ọbịa nọ ka na-ejupụta na gracia, ka na-ekpe ekele mmadụ ndị mmadụ na-ejupụta na gracia. Enwere ihe mma ndị sure mma agwụ ọ ga-eme dịgoro proven. So etu a ka nsiwelu ya bụ akụkọ, mana nwere ihe mmewu. Amasị m aware about of that lady now because it has been a long time. So o wee sị m wee na-agwa my secretary na ya mara ihe anyị eme, na ya chọrọ onye dị very powerful ga-edeliver nwunye. Mana asị at that time amara m ihe mmemewu maka na ọ kọwara na ejego ma many deliverance and rest of them. Ihe na-ebe na ka na-ebe isi adịghị abụrụ ihe deliverance, mana nwere ihe mma nwere ike imewu. So nke ahụ story nke a dị apart. Mana ka nkọrọ ihe mere na akwụkwọ Tobit.
o wee nwee nwata nwaanyị asị nwata nwaanyị amara mma nke ukwuu mana nwoke ọbụla nụrụ ya nụ once a candidate you are gone. So ihe a megidoro egbuo ụmụ okorobịa almost 7. So mana maka ihi mmụ ya ụmụ nwoke na-elubata mana ịsapụ ha n'ọnụ ukwu ofie deti ịgba nkwụ ya ma o jeme gị nwee problem. So ọ gosiri na dị uwe ya dị very powerful. Achọrọ ka ọ nụọ di ghọtara ya at least ịnụ dị ofeke onye agbara ihe o kwesịrị ime ihe a wee na-eme ewee sizie n'ụbọchị ahụ na because na Tobias bụ nwa Tobiti anwa ma lụchie mere ihe tụ n'ụzọ ya mmụọ onye na-eso wee kwudoro ya mmụọ onye na-eso a wee bịakwute Tobias nwa Tobiti wee sị ya na ọ bụrụ na nwaanyị o ji nụta n'abalị ya emetụkwanye ya aka tii n'ome ihe ndị dị etu a ya jee mụnye ọkụ chakol. Ọ bụrụ na ọ mụnye ya jee chọọ incense onye ha na-akpọ frankincense. Yes, incense a bụ azụ osisi akọtara with the gum dị na ya ịghọtara ya. Ọ bụrụ na iwe na-enye leki ị ga-afụ n'onwe oge bifo ebido ụka ndị masị ma na anọ n'azụ ọlta denụ wee hazie ya ha hazichaa ya eti chakol nyakafara ya ebe na-agafe n'ime ụlọ ụka. So mana ị chọrọ iweta ebe a bụ na mgbe a bịa mechazie ihe a mmụọ anwa na-eso Tobias wee sị ya nye metụkwara nwaanyị aka na o metụkwa nwaanyị aka na ọ ya anwụ. Ihe ọ ga-eme bụ etu a ọ lụgo onye bụ nwaanyị ya mụnye ya bụ isensi ahụ smoke of that incense na-aga n'elu ya ji ekụta azụ ya weta azụ ọ kụtara ọ gbawa azụ ahụ afọ na ọ ga-ahụ fat na ahụ ya bụ azụ ya were fat ahụ tụnye n'ime that incense ahụ na smoke of that incense and with that oil dị na fat ahụ si na ya bụ ọkụ ọmụnya na-apụta na a ga-enwe udo obi n'ebe ọ nọ. Ihe a bụ ihe ọ gwara ya Antoli etu a ka nwa Tobiti si wee mie. O wee ruo n'abalị o wee mụnyekwa data isensi asị ya mụnye wee were live this liver oil dị na ahụ ya bụ ọkụ ahụ o gburu fat wee tinye na isensi ahụ ọ mụnyere. Ewee sị ka mmụọ ọjọọ anwa those negative spirits na-abịa abụ Ogbuefi na ife ọma imerụ ya kwa nwata nwaanyị maka na agwara na ụmụ okorobịa 7 anwụọla maka ihe ikwu ha n'okwu na ya adụ ya tọkọlet of ịnụ anụ nwụrụ. Ewee sị na mgbe mmụọ ọjọọ a na-abịazi n'abalị ka ọ bịa gbuo ya bụ nwoke bụ onye nwere obi ịnụ ya nwata nwaanyị. Ewee sị ha wee nụ isi smell of that incense and that fat ahụ etinyere na ya o wee gbachie azụ and remain there till date. Story a na-agwa omego onye ga-eme 20 years gaa nke ọrụ maka mee na nke sex girl m yes office girl m mana nke Tobiti a emego a very long time. Ije gụọ akwụkwọ Tobiti ihe amanụ mgbe edere those ancient books ọkwụwa maka ọfụma etu a ka mgbe mmụọ ọjọọ abịaziri n'ozie data isi anwa combination of the incense anwa ya na fat anwa si na ahụ azụ wee pụta ọ gbafuo and agwọrọzi anyị na omecha chighata azụ ọzọ. Ịghọtara ya ọ maka gịnwa bụ onye ọdịnala onye eriri eri onye na-efe iro n'igbu incense ma ọ bụ na iweta 1 or 2 tinye na incense mgbe ị na-amụ ya bụ ihe ọjọọ ka ị ma na-eriri gị eri. Ugochi tụrụ na tempụl na-achụ ọjọ ntụrụ ọkụ many incense na-adị n'ime ya because those incense and mgbọrọgwụ and leaves nwere mmụọ na-eme attract. So enyi wee kọwa akụkọ a ka iwee gbalụ na-enwere ike irepel mmụọ any unclean spirit using many methods.
So maka this particular girl, problem abụọ problem eji ọnụ nkịtị wee na-repel. You must act it. You must combine the power of the fat dị n'azụ and the incense ka enwe ike repel her way. So what am I saying? Ihe m na-ekwu bụ na n'ihe izi kwesịrị ịma bụ na Chukwu okike nyere ihe niile o kere ike. All because of what you don't know. It's a mystery to you. Ịmakwana na-epu na even grasses. Adị m ekwuzi ka ngwa gbasara ọdọ opuo. Adị m ekwuzi ka ngwa gbasara ijite. Ijite dị very powerful. Ụdị nke. Ọkpara uru ka ngwa sie gị gbasara set leaf. Nchụanwụ eji eme many things spiritually. So all those things bụ ihe kwesịrị ịma ike Chineke tinyelu na ihe niile o kere eke. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na anyị na-epe attention na mmankwụ na that frankincense na-afụ na ihe abụọ azụ osisi buti gum si na ya bụ osisi. So what am I saying? What I'm saying in essence bụ na they can achieve greatness ma ọ bụrụ na you pay attention to power dị n'ihe niile Chukwu kere eke. So yeah, if you go to na incense ya na fat si n'azụ nwere power ịlụ ọrụ dị anya. Etu akọ dịkwa na ụfọdụ nwere ọya dị iche iche nwekwara ike ichi 1 or 2 ụkwụ ihe kere eke wee rụọ wonders. Minus this one, agwakwara gị na enwere ọtụtụ ihe ị nwere ike iji wee chụ ajọ mmụọ or repel them. Yes. Nke mbụgolo bụ ọ bụrụ na ịbụ onye na ya alụgolo ọrụ na temple ma ọ na-ewu friends of the temple ma ọ na-ịbụ onye anyị na ya one of our fans. Gee ntị ma gee ntị nke ọma. Ọ bụrụ na ị bịa na be nna gị na ọ na-abanye na shia Christmas na be nna gị ịda ahụ, please come to the temple. Enwere ntụ mma tinye gị. Ntụ a bụ ntụ si na osisi a na-akpọ ilu, the hardwood. So ị mara na ntụ si na ya bụ osisi anwa dị very powerful. Yes. Ọ bụrụ na iwe onye na-abịa n'obe nna gị nacha Christmas nata ya ahụ because of garbages a na-throw and because of ụfọdụ ihe dịgasị na ngwuru a nwere ike ọ bụrụ ihe ndị dị iche iche gasị ma ọ bụ ndị na-project ọya ma ọ bụ ndị na-agasị enye ule ma ọ bụ ndị na-enyiri mmadụ poison, ndị na-eme nke ma ọ bụ nke ọzọ. I can tell you enwere ntụ ga-abụ ewelu yosacha na be gị right now, right round, that your house is protected. Onwere onye ọbụla nwere ike ịbịa na ya compound gasa ọgwụ ọbụla iji megide gị na ezinụlọ gị ọ ga-adịrị ile. Onwere. Mana what you don't know is only a mystery to you. So ntụ esipụtalụ na anwụtara nkụ Igbo can be of great help. Anyị na-enwe ya, anyị na-ele na temple. Ma ọ bụ na ịbụ onye na-agba abalị ị na-anụ ka okwu na-asọ n'elu zinc bụ gburugburu ịpụtazie n'ile funu nwere okwu na-asọ ma na-enwe strange things na-eme anyị na-ara nri. I can tell you then ị mara na you need the help. So I nwere so many ways to kill a rat. Ohe m na-akọwa. Enwere some ụfọdụ ndị ajọ mmụọ ụfọdụ ya bụ echechonu. You need to give something extraordinary. When the Buddha na for Gunwa to solve that problem, you must make make a move and make good use of the Etugo Keke. So he gave the male one who Ichiata. Marry him was the name. All the very important name are each of them.
Here I ga-amalụ how to apply this natural science. Iwe nweta ihe chọrọ. Ma ọ bụ na ngwurube nda gị wee ebe ọ ya wepụta sị na ndị amoosu ma ọ abalị ị na-enweta feeling of some strange movement and strange forces rotating around in your family and therefore bringing negativity and ihe ajọ ihe na ngwuru anwa. Bịa aga m enyere gị aka bịa ka ịgọrọ ntụ ya bụ ntụ a maka n'inyi bụ osisi mmụọ kụbalụ. Agwaghị etu ga-esi wee yuzu efe na kọmpaụnd gị, ihe niile awụ stop. Ọ bụrụ na kọmpaụnd amanipuleti go amanipuleti, bịa aga m enyere gị aka. So Ikabalu create a time for that your spiritual exercise. You don't do it. So akụwagoro gị mara gị atụ ihe nwere ike use. Ibezi agwa ka ihe si wee use ya. You nwere ike iyu ya na ya compound right round. So that no evil or negative energy ọbụla mmadụ nwere ike isendere gị ọba. Especially mgbe iji ọfọ n'okwu. Especially mgbe ị megidere mmadụ. I tell you, na ọ bụrụ na ị megidere mmadụ, udo obi ga-adịrị gị. So you pay adequate attention to your chi and your expense. Mmadụ ka ị nwere ike isi wee yuzu ihe ndị a niile. Ebe na tempụ ihe egotakwa ụfọdụ ihe ndị enwe na-agbasi ngwara gị gbasara ọfọ emere gịnị. Gwakwazi gị tata gbasalụ ntụ mmụọ ị ga-efe na ngwurube nna gị to repel anything unclean against you. Yes, ntụ inyi anyị nwere na temple bịa eresi ya gwa gị otu ị ga-esi yuzie. Then enwere so many ways mmadụ nwere ike isi wee knock off negative spiritual forces. Nke enwere nke ndị ị ga-eji n'okwu ọnụ the power of spoken words wee nullify. When ndị bụ na image data words of spoken image data only spoken words were solve ya. You need to water one or two, then back is here up with spoken words. Ka o wee dile. Onwe ndị bụ nke a ga-eji okwu ọnụ wee kwuchie ife. Nwee ndị nke bụ na a ga-alụ dị ọrụ. Onye akpatara na Jizọs ndị ụka ọbịa nwere onye ọ na-achọ ihe ilu. Wee si na o wetara ọsọ mmiri wee mee ise ya na aja wee tee onye a n'anya. While na o nwere ndị nwere problem, o nwere okwu ọnụ ha nwere onwe ha. Ịghọtara ya? So maka ndị niile nwere nsogbu dị iche iche ya na ndị niile ga-ana express na their various homes. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, I would like to pray for you. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ndị niile nọ under the influence of my voice right now, achọrọ m iche ha n'iru gị. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya, send a message na WhatsApp 0805-7837672. I repeat, 0805-7837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwu okwu ngosi n'isi niile ka ha rabụ our friends of the temple, ndị enyi anyị and our fans all over the globe. Ndị a na onye ọbụla nọ na influence of our voice right now. Ndị niile ndị mmadụ ndị ajọ mmadụ chebiworo. Ndị niile bụ ndị ajọ mmadụ nọ na family dị iche iche na-eche ha ka ha bata ka awụsara ha enye ule ka etiri ha nsị ka ehipụtanize ha ka a nara ha akara aka ha ka a gbaa ha ụwa ha yaga. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị m ka ndị dị etu a ka ọfọ na ogu gbuo ndị dị etu a. Ebe ọ bụla ị nọ mana ị nọ na-eche ihe ọjọọ ị ga-eme ndị mmadụ ndị na-abata na anabe nna ha ka ime ha imere ha ihe ọjọọ, asị m ọfọ na ogu gbuo gị. Ọ bụrụ na ị na-apụlanụ na-achọ onye ị ga-etiri poison, onye ya aṅasara enye ule, onye ị ga-eme ihe ọjọọ dị iche iche maka ihe ndị ị chọrọ ka ọ bụ sọsọ gị, asị m ọfọ na ogu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile gbuo gị.
ndị niile na-eche ihe ọjọọ na plan ihe ọjọọ n'isi ndị niile ndị enyi anyị friends of the temple na ndị niile bụ ndị ihe anyị na-eme na-amasị ebe ọ bụla ị nọ na plan ihe ọjọọ ị ga-eme ha na this festive season na ha bata ka ime ha nke a mee ha nke ọzọ a sị m ka ị nwee ọdachi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngozi n'isi ndị niile na-esonyere anyị all over the world ebe ọbụla okwu ọjọọ ọbụla ekwuru any negative pronouncement by man and woman against you against your family I nullify them n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile okwu ọjọọ ọbụla maọbụ nkata ọjọọ ọbụla akpalụ maọbụ ihe ọjọọ ọbụla ọgwụ ọjọọ ọbụla agwọrọ let them be destroyed n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ndị niile na-agbara ụta mmụọ ndị niile na-agbara ụchụ ndị niile na-anara oke ha ndị niile a na-emegide ndị nọ n'ọnya dị iche iche may all of them be liberated n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ndị niile a nara oke ha maka ihi na ha enweghị onye ga-ekwuru ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile let all their belongings be restored ndị niile a na-emegide na-akpagbu n'ụzọ dị iche iche maka ihi na ha enwere onye ga-ekwuru ha a sịrị m n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma n'ụbọchị taata bụ orie gakwuoru ha ọdụ ha ka ha gwọrọ onwe ha ndị ọnọdụ ha dị ala ka ebulite ọnọdụ ha elu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ise ịnerecha vidiyo a tụsara ya ndị ọzọ ọnya bụ ihe ị ga-emere nwanne gị ma ọ mere nwanne gị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ise ọ ga-adịkwa echi niile bụ ụka 9 o'clock anyị ga-anọkwa n'oge awa nke eziokwu ya gazie n'ọfọ